Gịnị bụ crime n'asụsụ Igbo? Gịnị bụ corruption n'asụsụ Igbo? Ihe abụọ ka m bịa ka itinye ọnụ ka ị mara ihe ha bụ n'asụsụ Igbo ọma nta aka. Ọ bụrụ na ị gee ntị ị ga-erite ya n'uru. Ụmụ gị ka na-amụ Igbo o nwekwa ike ịkpọkọ ha nso gị na ha ekiri ejije a maka na ihe mmụta dị na ya. Gịnị bụ crime n'asụsụ Igbo? Crime n'asụsụ Igbo bụ mpụ ya bụ crime n'asụsụ Igbo doro anya. Gịnị bụ corruption n'asụsụ Igbo? Corruption n'asụsụ Igbo bụ ihe Igbo be anyị kpọrọ nrụrụ aka ya bụ corruption n'asụsụ Igbo. O doro anya, ọ bụrụ na ejije a nwee ihe ọ kụziri gị ma ọ bụkwa na ejije a juru gị afọ, biko tụsara m ejije a ka o ruo ụmụ Igbo niile ka anyị na-amụ Igbo na-aga n'ihu. Tụnye okwu na ngalaba okwu, enwe ihe inwe okwu ka ị na ụmụ ihe ndị a mkpọ na m akpọtaghị ya. Tụnyere okwu na ngalaba okwu ka anyị mara obi gị. Bịa na akara ịhụnanya ma tụsara m ejije a. Daalụ nwanne. Cheta na onye gị na-anọbụ Igwe Ezenna, ezigbote onye ọhọfịakala aja arụ, onye mgbazi ndị Igbo ka a na-akpọ m. Abụ m onye nkụzi. Ka ọ dị mgbe ọzọ. Igwe Ezenna ya o, onye mgbazi ndị Igbo, onye nkụzi omenala Igbo, onye